onye larụ ule buru egbe ya o ya larụ n'ụra onye larụ ule buru egbe ya ekekọ ya ụkwụ ekekọ ya aka ọ na-abịa ichita egbe ya ekekọ ya ụkwụ ekekọ ya aka ọ na-abịa ichita ụmụ Igbo dododo ya larụ n'ụra onye larụ ule buru egbe ya ụmụ Igbo biko ya larụ n'ụra onye larụ ule buru egbe ya ekekọ ya ụkwụ ekekọ ya aka ọ na-abịa ichita egbe ya ekekọ ya ụkwụ ekekọ ya aka ọ na-abịa ichita Igbo teta nọ n'ụra ewuo ụmụ Igbo hụrụ n'anya Igbo kebe kwuta kenu kweta n'ibe na-eme anyị ka na-ekwu nke mere eme ụnụ mmadụ kwa n'ọzọ na-abịa Igbo mụrụ n'anya onye larụkwa n'ụlọ amachali Igbo mụrụ n'anya onye larụkwa n'ụlọ amachali onye larụ ule buru egbe ya onye dị ilo gbara gburugburu na-eche ndụ ya che mgbe niile ị na-anụ asị m onye dị ilo gbara gburugburu na-eche ndụ ya che mgbe niile ị na-anụ onumo ụmụ Igbo ka m na-ajụ ọ gịnị na-ese eziokwu Igbo ka m na-ajụ gịnị na-ese eziokwu kpatara n'anya na-eji ofe obi chọba nke anyị n'elu ụwa ka ibe wetela anyị mma ọbịa merụ n'anya ga-eji ofe obi chọba nke anyị n'elu ụwa ka ibe wetela anyị mma ịma na Igwe bụ ike ụmụ Igbo n'ụka m na-agbalị ya bụ okwu ịma na Igwe bụ ike o nwelu ntị biko ka mkpọrụ n'ibe melụ n'otu obodo unu wee mụrụ ibe okwu ụmụnna na-atọ ofu vileji ụmụnna na-atọ n'ofu obodo a na-abịa ibe na-eselụgo okwu ka nna kọwa anụ olu ụmụnna nke mbụ agbọlọ ego ji okwu ụmụnna nke abụọ agbọlọba mmụta aka ụmụnna nke atọ agbọlụgo obi Igbo mana obi Igbo na ọ bụ ya tọsịrị ndị ọzọ na-anụ ngwagezedịka ịnụ ife na-eselụgo okwu o nwere ndị bụ nna fadosalụva nna gbogbo mba wee bili n'ime nyabanị nọdụzie na nyabanị wee bụrụzie ofu obodo ilezi anya na ya bụ ibe ndị a na-akpọzi ego okwu na vanile kpatara ego gaba obodo oyibo ọtụtụ bikwanụ na Abuja bikwanụ na Lagos na-emebe ọfụma ndị a na-akpọ mmụta aka agụrụ akwụkwọ rinne ịchọba lọya nwanne na vanweli ya ịchọba dọkịta na vanweli ya ịchọbazi injinia na vanweli ya edizi maka obi Igbo ndị afụ n'ọrụ aka na ọmarịba ama mana majority of them nọkwa na village afọ possession their possessions
esemokwu wee bido ya ma anyị nọ n'ime ya na ọ bụ ya na-esezi okwu owu gịnị kpatara ya ụmụ Obidigbo nọ n'ụlọ welebedụ ya bụ anyị na belekatazi anyị onwerozi ebe ndị ọzọ ga-ebizi ma ba nata anyị wee sebe okwu ma wee jebenu n'ụlọ ikpe ebelebe wee gbuo onye ọkaikpe wee chụọva ọ bụzi gịnị na-esezi okwu owu awesi n'ọba anyị na-eserụba niile ewetu ndị ime ego ji okwu ya dukwuru ọnụ kwuru n'ọnụ nwanne m ka amarị ka ga-esi nyere ụnụ aka ị na-anụ ndị ime ego ji okwu owu wepụta bafu wee zọba ọkịka nke ga-akọzi ndị ibe ya ga-egwe onye ọkaikpe wee jụva unu jidikwali otu obi wee bịa nna ya bụ okwu ọgwajuju ka mụ na-ajụ ọdụnụ na-ekpukwu were mụnụ ga-azọsi ọkịka n'elu ụwa ka mara ibu unu na-ekwu ewe kpọlite mmụta ka abụ ụmụnna wee jụọva ibe na-ese okwu ka bagburu ọnụ fa wesi n'ebe Obidigbo na-ele anyị ọ bụ ka enebe anyị nke fa ọ bụrụ na ọ ga-elesi anyị ya n'elu ụwa ya lebezie nke ya nụ ha niile eji ofu obi wee kwuzie nye bụ okwu onye ọkaikpe wee sịba okwu unu na ọ dị mma a ga-enyezi unu anyị ebe unu ga-ebi udo wee chi ya ewezi ndị bụ Obidigbo unu nyezie ebe anyị ngwa nyezienu mmụta kaba anyị afabilize wee nọdụrụ onwe fa mụ na afụwo mmụta ka afa enweta ewu anyị nke fa kedu maka ego ji okwu ebe fa na-azụ ọkịka fa agbaluwa aka wee na Igbo ga-enu ntị o nwere okwu nchọrọ ka m gwazi unu wee bịazie na Naịjirịa adịghị ọkedebelu n'efele ndị ugwu nwe ofu ofe mmanụ nwe ofu Igbo wee nwere ofu ụbọchị wee bụrụ ụbọchị ka ndị ọbụla bịa welu nke fa ndị ugwu ewelu ofu obi bịa welu oke nke fa ị na-anụ ndị ofe mma na-ewere ofu obi bịa welu oke nke fa eduzi maka ndị Igbo wetazie n'oke nke anyị ka wee zọba ọkịka azọba ọkịka na-ese okwu ebe banosi wee na-azọ ọkịka onye ga-ekwezi nke ibe ya na-ekwu ndị ugwu na ndị ofe mmadụ wee na-achọ kava welu oke elulu Igbo ọkwa ọkịka na-ese okwu n'ala Igbo ọkwado ọkịka na-ese okwu ụmụ Igbo biko malụ n'ibe Igbo ga-enu ntị osisi adịghị ma ọbịa chacha ọkwa anyị ụkọ ọma mmiri ọnọ gbazi ụfụfụne n'ụwa wee nụlị ya ụmụ Igbo onye lara ụlọ eburu egbe ya ụmụ Igbo dogo ụmụ Igbo biko
asị m idebe alụ n'Igbo kanya debe alụ n'ịkpata gị ego ezutelu gị mara na onye jila nka ya n'ihe onwe ya ofu aka ya ga-apụtarịrị n'elu ọkwa onye gafesi ogbe ọsizi ogbe gbajie onye mee ka izie ya ọsi ndị ọzọ bata gbakwukwuo ọ bụ ihe mere anyị ji were anya tụfuo ya n'ime ọhịa na-achọsọ aba anyị inwe ọgaranya na-eziga n'anya n'akụkụ gị ịbụrụ na ụmụ ogbenye na-ata akwụkwọ ọga na-eziga n'anya n'akụkụ gị ọ bụ onye ga-egburu ha ọnụ ha ego niile gị na-ebukwa ha etinye n'akpa gị ọ bụ onye ga-eri ya ka gosi ịfụnanya gosi ịfụnanya gị nwe ọgaranya cheta keneri ụmụ ogbenye anụrụ akwa ha n'igwe n'ibe onye na-achị achị ya onye sinetọ nụrụ ọga gọvanọ nụrụ ọhaneze ndị Igbo nụrụ ndị na-achị achị ndị a na-achị achị nụrụ ewo ụmụ Igbo onye na-alụ ụlọ